Belgium motor. 10 tire Belgium. Belgium. They go to pass motor. Kafa buri They go to pass motor. Belgium. Belgium. Motor anya motor. Aka buri ifa. Arin denze security bae. Onezi anya onu gafu. Nde wogi onye ma na-ege ntị ma na-ekiri ekiri ebe nọ ugbu a bụ na sim.ha asịrị FM. Onye gị na ya nọkwa taa bụ 042 Solex, onye akụkọ ụwa. Ngwagere akụkọ nke anyị ji wee bịa taa. Aka ndị ọrụ nchekwa akparala ọtụtụ ụmụ ikorobịa bụ ndị aka ha dị n'izuru ụgbọala, gbuka ya ma na-ere akụrụngwa ya n'akụkụ. Nke a mere n'obodo Ụmụ Ojii nke nọ n'ime steeti Anambra, dịka anyị hụrụ n'otu ihe onyonyo ebe ndị ọrụ nchekwa ya bụ obodo ha na ndị ọrụ uwe ojii wuchiri n'ụlọ ebe ha bụ ndị omekome na-arụ ya bụ ọrụ mgbuka. Dịka anyị siri wee hụ site na ya bụ ihe onyonyo, o nwere otu nnukwu ụgbọala ụkwụ 10 bụ nke ama dịka 10 tires truck nke ha tụsarala atụsa na ya bụ ebe bụ nke ha bụ ndị ọrụ nchekwa na-akọwa na ọ bụ naanị otu abalị ka ha bụ ndị omekome ji wee gbuka ya bụ ụgbọala. Asịla na Solex si kama lere onyonyo ya. Nwanyị unu nezi anya ebe a, unu ga-afụ ife na-eme na be anyị. One full 10 tire. Belgium motor. 10 tire Belgium. Belgium. They go to pass motor. Kafa buri ifa. They go to pass motor. Belgium. Belgium. Motor anya motor. Aka buri ifa. Arin denze security bae. Unu nezi anya unu ga-afụ. Ọnụ Ụmụ Ojii ka ife a na-eme. Achọzi anyị ma ebe ọ jụọ agwụ ya ebe ọnụ Ụmụ Ojii ka ọ na-eme. N'Ụmụ Ojii ka ọ na-eme. Overnight, under one day ka a na-egburi moto. Na ozu moto. Ozu moto. Ozu moto. Why vigilante? What happened now? We are kind of saying that. I'm for the I'm for the Kwa nwere ebe ma omecha ga ama agwafo deno amazi n'ibe Can we machine? Now the center of this machine, you bring them, even this keke. Keke na go to carry them come. Now keke carry them come. Now the send them. No, all of our colleagues. All of our colleagues. I go on a motor book 1 million more. 1 million more. We can't name. I can't we get 1 name. I'm sick of a motor 1 million more. Oh, muddy boy, under one day. God. How believe my wedding machine? I'm going to find you, brother. Papa, I brought out a cover me very Akụikirichala ya bụ ihe onyonyo ọzọ nke na anyị n'iru ugbu a bụ otu ihe mere mkpụrụ ụbọchị abụọ gara aga bụ ụbọchị Fraịde n'ahịa nke ama dịka Old Spare Parts Market Mgbuka Obosi. Ndị na-azụ ahịa na ya bụ ahịa ebeelarịrị nke ukwuu n'ụbọchị Fraịde gara aga dịka ha pụtara ime ekpere ụtụtụ ha na-emewe na ya bụ ahịa n'ụbọchị Fraịde. O wee bụrụ na onye isi ya bụ ahịa enyela iwu ka a gbachie ya bụ ahịa dịka gọọmenti si wee kwuo, wee sị na ha agaghị emezi ya bụ ekpere ha na-eme n'ụbọchị Fraịde wee ruo mgbe ha bidoro wee zụwa ahịa n'ụbọchị Mọnde nke a na-eme ọnọdụ nọrọ n'ụlọ. Ka anyị tinye anya na ya bụ ihe onyonyo ka m bịakwanụ. Ya bụ mgbuka Old Motor Spare Parts Mgbuka Obosi. Tata bụ ụbọchị ndị mgbuka na-enwe ekpere bụ Fridays. Mana anyị batara ka anyị baa ebe anyị na-ekpe ekpere, ọ bụrụ na ndị security blọkụrụ geeti anyị sị na ya ama mkpe ekpere na anyị ga-abịaba na Monday ka enwee ike kwụsị sit at home. Then
na-emekwa ka ụwa malụ na the order bụ from ọnwa nke bụ asụmata president ya nwa kpọrọ ma ndị vigilante data na mgbuka si na a ga-akwụsịzi ekpere na mmadụ ekpezikwana a blọkụrụ gate entrance anyị ji aba n'ime afịa si na ya enwe na ọ bụrụ na ị na-anya ị ga-afụ otu ndị mmadụ si wụsara na gate ndị sekuriti bụ egbe ekwere ka ndị mmadụ baa ime ahịa ndị m na-abịara imechi ekpere mgbuka so ya anyị na-enwekwa ya ka ụwa nụrụ onu anyị ma fụkwa ihe a na-eme ma ọ kwesịrị ekwesị as Christians. Amara m ihe bụ plan ha mana ihe mma bụ na onye ọbụla para tụlewe otu o si dị n'ime mgbuka ụbọchị taa. Thank you. Ọkụ ikirichala nke ahụ. Otu ihe onyonyo ọzọ nke anyị na-ewetakwara unu ugbu a bụ otu ihe mere n'ụbọchị Tuzdee gara aga bụ mkpụrụ ụbọchị nke 8 n'ọnwa Ọgọst n'afọ 2023 bụ Tuzdee 8 Ọgọst 2023 n'obodo Agụlụ na ime ya bụ steeti Anambra kwa. Ndị ọnụ ụtụ ndị na-arụrụ gọvanọ Chukwuma Soludo ọrụ bụ ndị ama dịka gọọmenti task force ewerela okwute wee maa otu onye ọkpọ ụgbọala ebe ọ na-akpọ ụgbọala dịka ọ bụ ụmụ akwụkwọ ndị na-aga akwụkwọ na Federal Polytechnic Oko wee na-aga akwụkwọ. Ogologo okwu adị mmanụ ka mgbede, ya mere ka anyị tinye anya n'ihe onyonyo nke ahụ ka m bịakwanụ. Biko tata bụ Tuzdee ka ife a na-eme ya moto skuul anyị moto ụmụ akwụkwọ anyị ka ndị ọrụ Soludo ọ bụ ụmụ akwụkwọ ndị ọrụ Soludo chụgide moto anụnwa were baiki mee overtake na e-blọk were okwute ma draiva na e-blọk ama draiva ya aka ya pụọ ọbara ụmụ akwụkwọ jugere ebe anyị n'ụtụtụ tata bụ Tuzdee tata bụ 8 of August ka ife a na-eme n'ụtụtụ tata anụnwa n'one moto gwụrụ agwụ mee drive overtaking with machine gbaa breki were blọk maa n'ihu moto kịta na driver nọ teaching hospital Nnewi na ụlọ ọgwụ izi evuje ya reject ya arefe ya to teaching hospital Nnewi. Ọbara ụmụ akwụkwọ ife anyị na-aya taa ndị be Soludo ndị na-achụ IGR a na-agba n'one moto si wee gwụ moto gwụrụ agwụ mee driver overtaking with machine werezie blọk nwa driver wetu ụmụ akwụkwọ obu si ọka na-agbadata oko ọkụ ikirichala ya bụ ihe onyonyo dịka anyị si wee chịkọta ụfọdụ ihe gbara ọkpụrụkpụ ndị mere na steeti Anambra n'izuụka nke ka gwụchara agwụcha. Ugbu a nke akụkọ ụwa agaala ka nkwụkwa na uche m nke nji bụrụ mmadụ. Naanị otu ebe m ga-achọ itinye okwu na ya bụ ihe onyonyo nke anyị kirichara ugbu a bụ nke ikpeazụ a anyị kiriri bụ ebe ndị task force ji okwute wee maa onye ọkpọ ụgbọala. Okwu ma na-ejere aka na-achị steeti Anambra bụ gọvanọ Charles Chukwuma Soludo maka ọ bụrụ na m chetara ọfụma mgbe ị pụtara ịzọ ọkwa ọchịchị a ya na mgbe ị meririla ya bụ ihe emume ntụliaka o nwere otu nkwa ikwere ndị steeti Anambra nke onye ọbụla ji wee na-akụrụ gị aka isi ha na ihe ọbụla gbasara ọrụ agboro alaala na steeti Anambra na agaghị enwezi ndị agboro ọzọ na steeti Anambra. anyị gbagọfụ ụnyaa onye ọbụla na-agakwa onye ọbụla kwụsịrị gị eluigwe a sị gị nye ya ego ịkwụọ ya ụgwọ gị nye ya ego na ọ na-enye gọọmenti onye a bụ onye ori. Ndị mmadụ a na-awụli elu na-akụrụ gị aka mana ọ na-abụziri anyị ihe iju anya, ọ na-abụziri anyị ihe mgbagwoju anya na ịchịpụzịara ndị agboro ndị ahụ na-arụ ọrụ mgbe ahụ
wee wunyezie ndị agboro nke gị wee na-asị kedụzi ihe na-eme. Isi mgbakọta okwu ha niile bụ na ndị agboro ka nọkwa, ndị agboro ka na-arụkwa ọrụ, mana ha jizi aha gọọmenti wee na-arụ ya bụ ọrụ. O nwerekwa otu ihe onyonyo ọzọ nke mekwara, ọ dịkwa nkọ n'izuụka gara aga na steeti Anambra ahụ kwa, ọ dịka ọ na Ọnịcha ka nke ahụ mere, ebe ndị agboro kwa ji ihe wee kụọ otu nwoke n'isi wee kụgbuo ya n'ihi na a na-azọ ego. A sị na ya bụ nwoke bụ ụgbọala ya wee pụta ọrụ, ndị agboro wee hụ ya wee kwechiri ya na oge nyerịrị ha ego. Ọ sị ya ha lee anya na ọ bụ ugbu a ka ya pụtara ọrụ na onwebe pasenja ọbụla ya nwetara. Ha wee dọwa ya bụ ihe ha bụ ndị agboro ewere ihe kụgbuo ya bụ nwoke. Gọvanọ Charles Chukwuma Soludo, biko arịrịọ ka m na-arịọ gị, ọ bụghị ihe a ka ndị Anambra tụrụ anya n'aka gị mgbe ha tụnyere gị ka ị bịa chịwa ha. Biko leba ya bụ okwu anya, ọ dị mma onwekwanụ nke mma gị onye ụwa, onye na-egere akụkọ ụwa m, ịmarala otu anyị si eme ya. Deere anyị ebumnuche gị, otu isi hụ ya bụ ihe nke ikiriri ugbu a na ngalaba okwu ka anyị mara uche gị, n'ihi na uche onye adịghị ya njọ. Daalụkwa gị na-eso ebere ya esonye, ekelekwa gị wee na-asị gị jide ka iji, onye asị ya jide ka o ji, ịmara na nke o ji kacha mma. Ekpere m bụ na Chineke nna ga na-anọnyere gị ọpụpụ gị na mbata gị, na-etinyere gị aka n'ezi ihe niile nke ị na-eme. Nke taa bụkwanụ mbụ ị na-ahụ ihe onyonyo anyị, asị gị nnọọ. Onye gị na ya ka nọkwa bụ 042 Solex, onye akụkọ ụwa n'iru akwụkwọ efere mba ụwa. Ya mere ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi nwanne, biko ọ bụ na Facebook na Instagram ka na-ahụ ihe onyonyo pịara m follow, ọ bụ na YouTube ka ị na-ekiri ya bụ ihe onyonyo pịara m subscribe ya na mgbịrịgba anya n'akụkụ ka ị nwee ike na-enweta ihe onyonyo ndị ọzọ m ga na-ewetara gị n'ọdịnihu. Ọ bụ na Twitter ka ị hụrụ ya bụ ihe onyonyo pịara m follow, ọ bụ na TikTok itikere m follow ma atọ ọkụma. Igbo ndị nwa m, Igbo mụrụ nze m ọzọ, ekelekwa m unu wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma o. Ise ngwanụ tụsawara m ihe onyonyo a na-atụsara m ya bụ ihe onyonyo na-apịrị maka na share button ya mara gị mma ezigbo mmadụ. Udo dịrị unu.